Enugu Akwachi ekele m unu. Udo ga-adịrị unu. Agamniru ga na-eso unu. N'iru ka unu ga na-aga. Akwụ m n'ebe anụnwa n'aha Commissioner of Ministry of Rural Development. Ọ ka na ebe anụnwa mana o nwere ọrụ nke mere na ọbịarọ. Ọ sị ka nkene unu. Eji m ohere anụnwa na-ewe microphone wee nye Director of Rural Development ka ọ gwazie unu okwu. None. Enugu Akwachi kwenu. Enugu Akwachi kwenu. Enugu Akwachi kwezuonu. The Bionowu of Enugu Akwachi, the Town Union executives, the Governor of Enugu Akwachi, the Honorable Councillor, the various village chairmen and kindreds, the security agencies present, the commander of Neighborhood Watch in Oji River local government, all the stakeholders present, ladies and gentlemen. Biko onye isi mekene gunu. Ndị bunu ga-echeta na Honorable Commissioner called her meeting na 4th December this year. Last week, I think so. Anyị na ha nọ. In fact, ọ bụ na anyị ma na-etu a ka Enugu Akwachi ha. Anyị aka reschedule ya. Mana ihe jụrụ anyị obi afọ bụ na unu ncha kwekọrịtara na unu nwere 4 village structure. Adna onye ọbụla nọcha na village ye recognize ya okenye. I na-ekene unu because you have culture and tradition to protect. Ana akwụkwọ na aka ebe a. Aka wushi wa wushi. Obi jụrụ anyị afọ that every other person asịsị je n'ọlana onye eje n'ọlana asị ya shift o shift ye, that means na enwere onye isi ike n'Enugu Akwachi. Anyị ga-echeta na meeting ahụ emere na 4th. There were deliberations. Ekwukwe maka akwụkwọ nọ na court. Ekwukwe ka a ga-esi wepụta ya ka ewee udo. And onye ọbụla nọ na that meeting, just like today, onye ọbụla na-ekwu we want peace. So o juru anyị afọ na unu chọrọ udo. Mgbe a na-aga ọjị, ọ udo. Mgbe ekwuru ekwu n'Enugu, ọ udo. Ejegokwa na court kweta ka ewepụtagodo okwu ka idozie ihe ahụ na-eso okwu. So anyị na-ekene unu because na unu wepụtara onwe unu for us to bring peace n'Enugu Akwachi. Chukwu ya agọzie unu. Anyị abịa akwụkwọ na ebe a ka anyị mebe meeting. I bịa for specific instruction. I bịa for specific directive. Ka onye ọbụla welo ntị ya welo nọ ihe gọọmenti kwuru and position of government on Enugu Akwachi community. If I should go down to
to the directive from the executive governor of Enugu State. The directive says, and I read, His Excellency the Governor has graciously approved as follows. 1. That the Ministry of Rural Development, quashes the 2 versions of Town Union Constitution being presently paraded by the 2 contending parties in Elugu-Akwachi Autonomous Community, namely Dr. Nosi Beneme and the Elugu-Akwachi community, as well as declare them null and void. Una anolia? They declare ago there is no constitution in Elugu-Akwachi as of today. Oto diligeso. Okudaron, ofuko agoro ojo kalabia. Dikon, oburokwa na ezigbo ihe. Oburokwa na ezigbo ihe ka nkokwa alu unu. Second one, that the Ministry of Rural Development directs Elugu-Akwachi to midwife a new constitution that shall be inclusive, participatory, consultative, and accepted by all. Unegelia. So we start. He said, finally, accordingly, he's now talking to Commissioner. You are directed to take steps to implement His Excellency's approval. So, when we go down to the Gazette, Eji produce Elugu-Akwachi, they have 16 kindreds. Okunu malonde bo the 16 kindreds. Diko, that 16 kindreds, the directive of His Excellency, directive of the Honorable Commissioner, we had to midwife for a new constitution. The 16 kindreds should give us one person. Ndị ahụ ka anyị ga-ejide, ndị ga-eme gịnị, ga-emela anyị constitution for Elugu-Akwachi. So, I know the 16 kindreds are not disputed. Biko, Obunna, Ogadi ayi mma n'obi, etu unu nọ. Obunna onye unu chọrọ ka o solude constitution a mana ọ nọrọ ebe a. Seek his consent or her consent. No ga-eso mie. An Honorable Commissioner says that within 6 months, they should produce an acceptable, inclusive, participatory, and consultative constitution. So, the directive Ntona na Elugu-Akwachi, Eheji create Elugu-Akwachi was 16 kindreds. The 16 kindreds, why it should come down to inclusive is that any member of this committee gave this constitution, they see from the kindred, or they see from Umunna. So you have that means Umunnia amaluga about it. So we implore you, so that every putaha a constitute to her, Hagen when chairman, Hagen when secretary, Hagen warders.
chelụnụ ndị na-asị no chelụnụ ihe abịa kpọkọta mmadụ mana ọ ma enwe onye ndu ihe kpọkọta mmadụ mana ọ ma enwe onye na-ede ede ihe kpọkọta mmadụ mana o nwere onye ga-asị ndị a ndị members na-enu mbọsị a ga-ewe meeting na-enu ihe anyị metara. So biko wepụganụ politics n'ime, wepụganụ nkalụ n'ime. Biko the kindreds ọbụla amalụ ha, amalụ onye ndu each kindred, amalụ secretary each kindred. Get us one person. The leader and the secretary should endorse it. And we should have total attendance of the kindreds. Sorry, sir. Sorry, sir. Sir, please, can you let me get you. Auto diligence. And 5 minutes we do it. Obulu na kindred ọbụla chọrọ ịhọpụta onye ọbụla ga-anọ n'ime this constitution drafting committee. Hapụgodi ga-mee ya, wepụta onye ga-anọ n'ime. Ndị ahụ nọ mgbe emere ya, ọ bụ nọ like today afọ mbe Ezilo Godwin. Ọ bụ na Ezilo Godwin ka ewepụtara. Ndị niile nọ mgbe ewepụtara ya na that kindred ga-ede afa ha. Unu na-anụ ya? Onye isi ha na secretary assignizie ya as forwarding letter. Ọ bụrụ ihe ga-eji n'ọnụ welu mme, so that we have evidence na kindred a no ha wepụtala onye a. We now talk about constituting those people. Nyezie ha 6 months ka we keep produce constitution. Mana that constitution, like government said, must be inclusive. Onye ọbụla ga-abụ part of it. Must be participatory. Before a Konya constitution, onye ọbụla ga-afụ ya malụ nọ ihe a ka Enugu Akwachi chọrọ as their constitution. It must be consultative. A ga-ajụkwa ese jụcha ndị ọbụla mkpa gị maọbụ ihe ga-adị na constitution a ọ dịkwa n'ime ọ dịrọ discuss ọnya. A better directive may come because ha nwee ike nọ na-eme ya onwe ihe a ga-echefu. Ọkwa mmadụ ga-asị ndị constitution drafting committee na ihe a suppose kwala ede na constitution a atụgharị anya amalụ ma ọkwa eziokwu maka constitution obodo bụ ntọ na ana obodo ka obodo si achị. Ihe ọkịta ekwuru 16 kindreds, that means ọdịnala ndị bụ unu ma na eziokwu. Then it must be acceptable by all. Bikonu. Akwụkwọ na-aka ebe a. Ọ dịzi unu n'aka unu ka ọ dị. Ihe a ihe gọọmenti chọrọ from Enugu Akwachi. President General, I am done.